ebube gị juru eluigwe ọnụ, eluigwe obodo ọma, ebube gị juru eluigwe ọnụ, o juru eluigwe ọnụ, o juru eluigwe ọnụ, ọkwa eluigwe obodo ọma, ebe jiri eluigwe obodo ọma, ebe ọnwụ na-agaghị, ọkwa eluigwe obodo ọma, ebe isi na-agaghị, eluigwe obodo ọma, ebe afọ na-agaghị, eluigwe obodo ọma, ebe akịga agaghị, eluigwe obodo ọma, ebe nchara agaghị, ọkwa eluigwe obodo ọma, ala amara okere nwa eluigwe obodo ọma, ebube gị juru eluigwe ọnụ, o juru eluigwe ọnụ, ebube gị juru eluigwe ọnụ, eluigwe obodo ọma. Ọkpara Chukwu, onu m ekele, Jizọs ọkpara ebube, onu m ekele Agbaha Jizọs, ikpere niile ga-egbu n'ala, maka na akwụkwọ nsọ bụ okwu Chineke mere ka m mara na dịka Mozis si weli agwa elu n'ime ọzara, otu a ka a ga-esi weli nwa nke mmadụ, ikpere niile ga-egbu n'ala. Ịmakwa agbaha Jizọs, ndị okenye 24, 24 elders, ndị bi n'eluigwe, ha na-atụ okwu ọlaedo ha n'ala, ha na-adakwa n'ala, unu nwe ihe ha na-abụ n'abụ, nsọ nsọ Jehova dị ebube. Kelu kwere bịa. Nsọ nsọ Jehova dị ebube. Nsọ nsọ na-agwọ ndị ọrịa. Nsọ nsọ Jehova mara mma. Nsọ nsọ na-edu ndị ije. Nsọ nsọ Jehova dị nsọ. Ọkwa ebube Damaskọs. Nsọ nsọ Jehova dị ebube. Ụta nwa ji eji ọgụ. Nsọ nsọ Jehova onye amụma. Anya nwa ji ahụ ụzọ. Nsọ nsọ Jehova dị ngọzi. Ọnụ nwa ji ekwu okwu. Nsọ nsọ Jehova dị ebube. Okwu nwa ji aga ije. Nsọ nsọ Jehova dị ebube. Otu mgbe Jizọs jere Jerusalem, ọ nọdụ n'ịnyịnya ibu wee na-agaje, ịmakwa igwe mmadụ wee na-eso ya n'azụ. Ọtụtụ ji nkwụ, ọtụtụ jikwa ọmụ nkwụ, ọtụtụ ụmụ nwaanyị na-asapụta ọgọdọ na-asa n'ala. Jizọs wee na-agaje, ha wee nabụrụ ya bụ ọma ihe a na-abụ nabụ, Hosanna dịrị nwa David, onye bịara na onye nwanyị, nsọ nsọ Jehova onye amụma. Imamo, imamo, ịdị egwu. Jizọs wee gwa ha okwu wee sị, nwatụọ n'ụlọ nsọ Jerusalem, maka na aga m arụ ya na mkpụrụ abalị 3 n'uwe. Mana eziokwu aghọtaghị ihe ọ na-ekwu n'uwe. Ha wee na-ajụrịta onwe ha, nwoke a ọ bụ onye nzuzu? Ha were na-ajụrịta onwe ha, this man ọ bụ onye isi mmebi? Ha were na-ajụrịta onwe ha, this man ọ bụ onye ara? Ha were na-ekwu na-asị, ọ dị ka ọ ṅụrụ mmanya. Ụlọ nsọ Jerusalem were anyị nnukwuru afọ iji rụsịa ya, ka nwoke iberibe a pụtara na-agwa anyị okwu na-asị na anyị kwatu ụlọ nsọ ahụ, na ọ ga-arụ ya n'abalị 3. Ọ dị ka ọ bụ onye iberibe. Imamo, ịdị egwu. Ha wee chụbe nwa na-enweghị ihe o mere ka ha gbue. Ha wee chụbe eze ebube ka ha gbue. Ọ gịnị ka o merele? Gwa m ihe o merele. Unu gwa m ihe o merele. Ofu ụbọchị rue, Jizọs na ndị ụmụazụ ya wee bakpuo n'ime ụlọ. Ebe a ka Jizọs wetara achịcha nke ndụ
mechara ya, o wee gwa okwu wee sị, mgbe na-adịghị anya otu onye n'ime unu ga-arara nwa wee nye n'aka ndị ogbu mmadụ. O were na-ajụ Jizọs, Jizọs ọ bụ m? Onye nke mbụ na abụọ na atọ, Jizọs ọ bụ m? Onye nke anọ na ise na isii, Jizọs ọ bụ m? Onye nke asatọ na itoolu, Jizọs ọ bụ m? Onye nke iri na ofu, Jizọs ọ bụ m? Onye nke iri na abụọ wee jụọ, Jizọs ọ bụ m? Jizọs weza ya, ọkwa gị onwe gị mara, ọkwa gị onwe gị mara. Mgbe na-adịghị anya Judas wee mipụ, nwa mmefu wee mipụ. Jizọs wee kpọrọ ndị fọrọnụ wee banye n'ogige a na-akpọ Getsemani. E nwere ogige a na-akpọ Getsemani, ebe a ka Jizọs lụrụ n'oke abalị ahụ, wee kwụsị ikpere n'ala wee na-agwada adịghị okwu. Ọ bụrụ na ọ ga-abụ uche gị, wee nụ ka iko nke a gabiga m, mana ka eme uche gị, ka anyị wee obi. Nna ya ekwu okwu, nna ya asaghị asa. Nna ya ekwu okwu, nna ya asaghị asa. Oge Jizọs mechara ekpere n'ogige ahụ, o wee letịpụ anya wee hụzie ndị agha ka ha na-abịa. Ha jikwa ube na mma, ha jikwa ube na ogwu, ha jikwa ọkụ n'aka ha, wee na-abịa n'ụzọ ka egbue. Ọ gịnị ka o merele? O gwa m ihe o merele. Oge Jizọs hụrụ ha, o wee gakwuru ndị ụmụazụ ya wee kpọlie ha, maka na ha niile na-ala arụra. O wee sị ha, this is the hour, the time has come. Ngwa binienu, binienu, oge a ga-eji rara nwa nke mmadụ nye n'aka ndị ogbu mmadụ. Lekwanụ ha ka ha na-abịa. Binie, binie. Oge Jizọs hụrụ ndị a, o wee jụọ ha, ọ bụ onye ka unu na-achọ? Maka na ha na Judas emewo nzukọ, na ọ bụrụ na Judas kpọtara ha, ọ ga-aga sutu ndị mmadụ ọnụ ka ha wee mara onye a ga-akpọrọ. Ọ bụ onye ma mmadụ na-egbu ya. Onye iberibe wee were nsụtụ ọ na-ezu ure. Nwa mmefu ahụ wee were nsụtụ ọ na-ezu ure wee sụtụ elu nna ya ukwu. Ha wee jide eze ebube, o rewo nna ya ukwu n'ihe ego. Judas, ọ bụ igbuola nna gị ukwu n'ihe ego. Ego ole dị? How much? Akpịrị Ha ego. gburu Jizọs, ha gburu ya n'ike. Oge ụmụazụ letere anya hụzi ihe na-eme n'ugwu, Pita wee bunye aka n'akpa wee pụta mma, wee jụọ ya, onye nwe anyị, ụwa anyị lụọ ọgụ. Oge Jizọs sapere ọnụ ka ọ gwa ya okwu. Ọ bụrụ na Pita amabụworị ntị nwoke iberibe onye a na-akpọ Makọs, mana ọ bụ ka e wee mezuo ihe edere n'akwụkwọ nsọ. Mana ahụhụ ga-adịrị onye ọbụla nke ga-esi n'aka ya were nwa mmadụ. Ọ gịnị ka o merele? Ezi ebube wee lekọta anya, wee hụzie ka Makọs na-ebe akwa, anya mmiri juru ya anya. Jizọs wee tụgharịa, wee tụtụrụ ntị naanị, wee fụchasịa ya aja, gazie n'isi nwoke iberibe a, were ntị kwụnyekwanụ di ya. Upon that, hapụrụ ya. Jizọs Ndị iberibe, ebube gị juru eluigwe ọnụ, o juru eluigwe ọnụ, ebube gị juru eluigwe ọnụ, eluigwe obodo ọma, ebube gị juru eluigwe ọnụ, o juru eluigwe ọnụ, ebube gị juru eluigwe ọnụ, eluigwe obodo ọma, ebe jiri ọla eluigwe obodo ọma. ebe ọnwụ na-agaghị ebe Eluigwe obodo ọma. ebe isi na-agaghị awa ebe
Jizọs n'ike dị ebube. Ha gburu ya ka nwa atụrụ na-aga ebe a ga-egbu ya egbu. E nwere ndị omekome ndị na-achị oge ahụ taa. Ha wee buru Jizọs garue n'aka ndị isi obodo. Ebe a ka a nọrọ ndị obodo wee maa ikpe o. Mana otu ihe na-aba mmanya mmiri n'anya. Lezienụ ndị a niile ndị dujere ya Jerusalem. Ndị na-abụ abụ sị na Jizọs mba eze. Ọkwa ndị a ndị jicha ọmụkwụ n'aka ha tụgharịsịrị sị kpọgbue ya kpọgbue ya. Ọ gịnị ka o merele? Ọnụ kwuru mgbe ekwuwo njọ. Gwa m ihe o mere o. Ha gburu Jizọs ike dị egwu. Oge ha kwukọtara kpọgbue ya kpọgbue ya. Eze wee nye iwu anyị ọnwụ. A kpọtara ndị abụ obi ndị anya na-acha ọkụ. Ha were ịtarị dị egwu wee pịarịsịa this man arụ. Ha pịakọta ya pịakọta ya pịakọta ya pịawasị ya ya arụ ya. Jizọs wee na-ebe wee na-asụ ụda ọnwụ. Ha mechara ihe dị egwu maka na o nwere ihe ndị obodo a na-emenụ. Every year a na-akpọpụtarịrị onye mere arụ ndị nọ n'ime ụlọ mkpọrọ, onye a ga-akpọgbu n'obodo. O wee napụtanụ na o nwere onye arụ nke nọ na prison. E nwere onye okobobo ha dị ndị kriminal. Barabas lei, Barabas onye ọjọọ. Barabas bụ onye olulu a ga-egbu egbu. Oge eze jụrụ ha Barabas na Jizọs, onye ka m ga-arapụrụ nụ? Ha wee tụgharịa wee sị eze, kpọgbuenụ Jizọs, kpọgbue ya kpọgbue ya. Hapụ Barabas ka ọ laa. Ọ gịnị ka o merele? Gwa m ihe o merele. Onye aka ya dị ọcha. Ha wee na-adọgbu Jizọs n'ike dị egwu. Ha mere onwe ha okpu ogwu wee bunye nwa mmadụ n'isi. Ewo ịma. N'agbanyeghị na ha bunyere ya okpu egwu n'isi, ha were osisi dị egwu wee na-akụ Jizọs n'isi. Okpu wee na-emi na. Ọ gịnị ka o merele? Gwa m ihe o merele. Ha mere Jizọs akaje dị iche iche. Ha bụrụ ya asọ mmiri ezure. Ha mechaa ihe ndị a wee bụrụ ya wee gawanụ ebe a na-akpọ nụ Kalvarị. Jizọs ije Kalvarị ọ na-agba mmanya mmiri. Ije Kalvarị ọ na-eyi oyi na nri. Ije Kalvarị ọ na-agbawa mmiri. Ọ bụ ebe a ka mụrụ onye mụrụ gbagoro. Ewo. Akaje niile mere ya ọkwa n'ihi mmehie m. Ihe niile mere ya ọkwa n'ihi mmehie m. Ewo. Ọmụmụ onye ga-ebi o. Oge ha na-aga n'ugwu a na-agwaghị ya. Ugwu a ka ha na-arịgodu. Jizọs na-ada ada maka ike dịtị ya nụ. Ha were aka ike dọgide ya dọgide ya dọgide ya nụ. Ha
ọ bụrụ na ị bụ nwa Chukwu. Onye ori ewo nke nọ n'akụkụ aka nri wee tụgharịa wee si onye ori nke ọzọ nke mara mma. Ịma na iwu onye isi mmebi, ọ bụ ịma na isi adịghị gị mma. This man ị na-ele anya, eziokwu ọ dịghị ikpe mara ya. Nwoke anyị na-ele anya, o nweghị ihe o merele. Nwoke anyị na-ele anya, ọ dịghị ebe o si mejọ. Ọkwa mụ na gị bụ ndị kwesịrị ka a maa anyị ikpe. Ọkwa mụ na gị bụ ndị kwesịrị oke ọnwụ a. O wee mechara ya mma, wee tụgharịa wee si eze ebube. Masta m oke nna m, biko cheta m n'alaeze gị mgbe ị ga-ana n'alaeze gị. Akwa tiwara Jizọs obi n'elu obe. Akwa tiwara Jizọs obi n'elu obe. O wee tụgharịa n'anya mmiri wee gwa onye ori ya, today ọ gaghị akarị today ka mụ na gị ga-anọ na paradise ọma. Ebe ọmụ na-agaghị ewo eluigwe obodo ọma. Ebe jiri ọlaedo ewo eluigwe obodo ọma. Ebe ị gaghị esoro ọzọ nwa m eluigwe obodo ọma. Ebe ị gaghị ahụ ọzọ eluigwe obodo ọma. Ebe ha agaghị akpọdo gị n'ụzọ eluigwe obodo ọma. Udori wee bee eluigwe one time, no shaking. N'ofu ntabi anya, chi were ihe ji enuwo. Akwa eji kechie Jerusalem tiwa abụọ. Oke ọbara nke si n'arụ ya tụsara n'ala. Esikwa eke wee bido, ala ọma jiji wee baba. Ndị mmadụ n'ọsọ, ọ gịnị na-achụzi ndị a? A sị na ọkụkọ nyụọ arụ, a na-achụwa ya ọsọ. Maka na onye metụ ya arụ, a na-achụwa ya ọsọ. Nwoke a ka ha jiri kwue na nwoke a bụ nwa nke Chukwu. Wow, ọ dị na late. Unu mana kemgbe Judas lesiri Jizọs ihe, o nwezighị onye kwere aza Judas n'ụbọchị taa. Onye ọbụla na-aza aha ndị nsọ niile dị iche iche. Ụfọdụ na-aza Matthew, John, Anthony, Paul, Andrew, Jude. O nwezighị onye kwere aza Judas taa. Mana ile anya n'ime ndụ anyị taa, ọtụtụ Judas juru eju n'elu ụwa. Ọ bụrụ na gị na ya zụga abịa, ime misteki gị na Judas zụga abịa, ife ọ ga-achọ bụ ọnwụ gị. Etu ị ga-esi wela mmụọ, o weburu akụ na ike. Ọtụtụ ndị ọbata akụ n'ike, ọ sị na eluigwe dị n'ụwa. Ogwe ego n'ike, ya sị na eluigwe dị n'ụwa. Ọkpọmụtụ m mara mma, ọ sị na eluigwe dị n'ụwa. Ihe a bụ ihe a na-agwa onye egbe ya na-anyụ ọkụ. Eluigwe dịkwa ire, ọkụ mmụọ dịkwa ire. Olee ebe ị gala wee nwụọ? Eluigwe obodo ọma. Eluigwe obodo ọma. Ebe jiri ọlaedo mgbe ọtụtụ na-eme. O were nka, onye ego, i were nka, ire ya ego. Ọ dị egwu jinji na-eji n'ụwa. Ihe onye metara n'elu ụwa ka a ga-eji ibe ya ibe. Ihe mmadụ metara n'elu ụwa taa ka a ga-eji ibe ya ibe. A gaghị eji ihe mama mere wee tụnyere papa n'ugbo. Ihe mama mere mgbe ọ dị ndụ ka a ga-eji chetanụ ya ma ọ nwụọ.